Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ afọ ndị gara aga, n'afọ ndị 19 mgbiridim n'ime steeti Enugu, ndị isi bekee nọ n'isi ọchịchị mpaghara ọwụwa anyanwụ. Ọchịchị ha bụrụ nke aka ike na nchigbu. N'oge ndị ahụ, ọnụọgụgụ ndị ọrụ na-egwupụta mmanụ ala coal gbagoro ruo 6,000, ndị ọnụọgụgụ ha kacha na ndị sitere Udi. Dịka ọnụọgụgụ ndị ọrụ ahụ gara n'ihu ịgbago, otu a ka ọnụọgụgụ ndị bi n'ime Enugu gbagoro elu ozugbo. Mana otu ihe gara n'ihu ihi odo bụ na anaghị akwụpụ ndị ọrụ a ụgwọ ha ma ọ bụ akwụọ ha n'oge ọbụla nwa bekee chọrọ. Ndị ọrụ a na-egwupụta mmanụ coal bụrụ ndị emetọrọ ugwu ruru ha ọtụtụ oge, nke na-ejikọrọ ha ụgwọ ruru nkwụtụnkwu ego. O ruru otu ụbọchị, ndị ọrụ ahụ zukọrọ onwe ha ọnụ ma kpebie ikwu okwu n'otu olu, mee njegharị iwe n'ihi akwụghị ha ụgwọ ndị kwesịrị ha na n'ihi imetọ ugwu ruru ha dịka mmadụ. Ma dịka ha nọ na-eme njegharị iwe ahụ, ndị uwe ojii nwa bekee malitere ịgba ha egbe, gbagbuo mmadụ 21 ma merụọ mmadụ 51 ndị ọzọ ahụ. Igbu ọchụ ahụ, nke emechara akpọ ogbugbu egboro na Eva Valley, bụ nnọọ nke kpaliri ọkpụkpọ oku ụmụafọ ala anyị ka anyị si n'aka ndị ọcha nwere onwe anyị. N'otu aka ahụ, ọ kpalikwara ihiwe otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị, bụ otu na-ahụ ma na-achụso maka ọdịmma ndị ọrụ obodo. Ihe mere ka uru ndị a malite isepụta isi bụ n'ihi na ụfọdụ ndị ọrụ na-egwupụta mmanụ coal ndị bụ ụmụafọ Igbo jụrụ ka nwa bekee megbuo ha maọbụ gaa n'ihu imetọ ugwu ruru ha dịka mmadụ. Dịka otu ụzọ iji kwanyere ndị ọrụ obodo mmadụ 21 ahụ ugwu, e wunyere ihe akpụrụ akpụ n'isi ụzọ ahịa New Market dị n'Enugu. Ọla mma. Papa. Ị nụla egwu a? Ọnụ Igbo, ọnụ Igbo, Papa. Ọ bụ ọmalịcha egwu ọkụ egwu Osita Ọsadebe nwụrụ anwụ gụrụ iji kwanyere ndị ọrụ obodo mmadụ 21 ahụ nwụrụ anwụ ugwu. Ndị ọrụ obodo ahụ ka a gbagburu n'ogbe ngwupụta mmanụ coal dị n'Eva Valley n'Enugu, ma egwu Ọsadebe ọnụ Igbo bụrụ egwu ncheta na ịkwanyere ha ugwu site n'otu ọgbọ ruo n'ọgbọ ọzọ, mee ka gaa n'ihu icheta ịchụ àjà ha nye ọdịmma ndị ọrụ obodo. Egwu ọnụ Igbo bụkwa egwu a na-ejikarị ekụziri ndị ọzọ ihe mere n'oge ndị gara aga, n'oge nwa bekee nọrọ na-emetọ ugwu ruru ndị ọrụ obodo ruokwa mgbe ụfọdụ ndị ọrụ obodo guzogidere ha. Ndị okenye na-ekwu sị, ya bụrụ na ọgaranya achọghị inyere ogbenye aka ka o bilite, ya gharakwa igbu mmụọ mgbalị ya. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.